I wonder how many ekenesi unu ike ị na-efe anya n'azụ ma ị ga-afụ na ebe anyị nọ ọ dịka m gwara unu mbụ na enweghị m ike ịgha ọba akọlụ ji jebe n'ọba akọlụ ede ọ bụ nke a mere na njikwa unu n'ọgbasa ozi Isi Mbido telivishọn na ebe ọ bụla anyị na-agaba ebe ọ na-akpọtụ akpọtụ dịka anyị si n'ọlụ n'ụbọchị nke taata ebe Icheoku nọ gba aka okwe wụ na Amuwo Odofin na nke Eze Ndị Igbo nke abụọ na Amuwo Odofin na nke ka anyị nọ dịka ọ na-eme mmemme ịwa ji ana m agwalisi unu na ngwukwe enyi anyị atọ ya tee na ọbala unu na a na-agwa mgbe ọ ya ka mma ka unu soro anyị gaga nene were anya anyị na-abụgbala onwe ya ekeresimesi ngwa sonyere na anyị ka anyị ji dọbidie ọjị dị m n'aka anyị na-awa ọjị a na ọdụmma nke Amuwo Igbo kọmuniti niile nwoke na nwaanyị were ekele Chukwu maka ndụ nke o nyere nwoke na nwaanyị na Amuwo lokal gọọmenti. Anyị sị na udo ga na-adịrị ha ruo mgbe ebighị. Anyị na-akpọku Chineke si okwu ajide ka anyị ga-eji ana wee na-ayị ya ka onye anyị ndụ n'elu ndụ ya nye anyị ọṅụ n'elu ọṅụ ya nye anyị udo n'elu udo nyekwa anyị ego n'elu ego nye anyị nwa n'elu nwa mee ka anyị nche ilesi ebe anyị dị iche iche wee bịa tata ka anyị ga-ala okwu anyị jiri bịa ka a ga-ejere gị aka ya mma n'aha Jizọs. Chineke ya bịa gọzie ọjị a site aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Mụnwa bụ Obi Okonkwo na Ojoto. Onye a na-awa ji na bịa taa nwa bụ ezigbote ọgọ nke ọ bụ Eze Ndị Igbo ọgọ nwoke ka ọ bụ ịghọtago anyị wee sị ka anyị bịa nọnyere ya na ife ọ na-eme na ọ masịrị anyị ya ka anyị ji bịa n'ụbọchị taa wee sị ka anyị nọnyere ya efu na obi bụ ọsọ onye ọbụla sa aṅụrị ịghọtago mana ife anyị na Chineke na-abụ na ife ọbụla anyị ji bịa aba n'ụwa akwụkwọ onye ji wee bịa na ka onye ejiwe na aka ya mma n'aha Jizọs. Awam ji na omenala ndị Igbo bụ omenala pụrụ iche maka ihe na ndị Igbo na-ewelu omenala ife dị ka awam ji a ife dị ka ọjị ndị Igbo ejighị egwu egwu so awam ji bụ ife Chineke ji aka ya wee mee ka ọ dị iwere obere ji tii n'ala ọ ya pụta obuo nnukwu ibu o wee na-atụ ndị Igbo n'anya nne tupu onye Igbo erie ji ọ ma na Chineke mere o ji wee buru etu a o wee mee ka o kenee Chukwu n'ụdị pụrụ iche maka ji anwa a na-achọ iri so ndị Igbo na-eji erim ji were echeta afọ ọma Chineke adịmma Chineke etu o si wee fụ anyị na enye anyị ibe anyị na-eri maka na ji bụ Chineke na-eme na ọ na-ebu ya na-eme na ọ na-ebu o kwesịkwara na ndị Igbo chọọ iri ji na ha ya ebube Chukwu ụzọ so na erim ji na ala Igbo bụ ibube Chukwu ụzọ. Abịala m ịkwado nwanne anyị nwoke Eze Igbo Lagos Eze Igbo na-abụrụ achọ maka erim ji n'ụbọchị nke taata omenala Igbo ka ọ na-eme ọ ka ndị Igbo si emie maka na ihe niile nwere usoro ọ na-abụ awasịa ji na ana egwupụta ya Eze Igbo akpọ ji Igbo niile eribezie ji so n'ọhịa abịa ka anyị kwado ya taata n'ụbọchị pụrụ iche asị ezigbo nwa afọ onye Igbo anyị wee sị n'ọhịa adịrị ya na mma unu na-anya unu afụ na ihe niile a na-eme ebe a taata na-abanye n'anya ya n'anya ya ọ ife anyị bịara ka anyị mee n'ụbọchị nke taata ị na-anya onye na-abata bụ Eze Ndị Igbo na Jegemo Eze Ndị Igbo nke izu na Jegemo ọ na-abata with his entourage Eze Ndị Igbo
asịrị gị nnọọ. Anyị kenere gị, asịrị gị nnọọ. Dịka eze ndị Igbo n'Ọjọọ, o nwere usoro iji akwado asụsụ Igbo na omenala Igbo n'obodo a? Ego na akwadobere ya no because mgbe ndị Igbo enwere na so many ndị akwado tere akwụkwọ n'ala Igbo na Lagos a kwado ndị na-asị na a na-apụta maka ihe ọbụla gbasara Igbo anyị na-akwado emekata echighị a na-echighị eze ndị Igbo ma echighị o nwere ihe na-eme na-eji wee gosi na Igbo like ebe a nọ kịta na Ọjọọ local gọọmenti by the grace of God ewepụtago m ya na-akpọ community. Eze Sunday Ojukwu na-awa ji n'ụbọchị taa na wumaji wu mmemme eji mara ndị Igbo ọya ka anyị na-eme n'ụbọchị taa obi dị m aṅụrị. Ọka osede dadị ịma ife gbasara ịwa ji a ọ dị ka ji ma ọ bụ ọjị ihe na-aba nwere ihe ọ na-akọwa ọfụma ihe gbasara omenala Igbo. O nwere gwatụ anyị uru awamuji ba na omenala Igbo? Omenala Igbo awamuji bụ mmekọrịta ịhụnanya eji mara ndị Igbo. Ịwa ji si dị kedu uru ma ọ bụ ihe nyawu awamuji ọfụ na-egosipụta na omenala Igbo? Kọwakenere anyị nna. Ife ọ na-egosi bụ na ndị Igbo nwere nsọpụrụ nyere ji asị eze nri. Anọ ya mere na aha ọbụla egbucha ugbo ji obodo niile na-eme mmemme ịwa ji iji wee gosi ụwa na anyị nwere nsọpụrụ na ji bụ eze nri. Enwere ndị ọzọ mana ji ugbu a na-akparị ji bụ igosi na n'ọnya bụ eze nri ndị Igbo. Ihe anyị gbakọrọ ebe a taata bụ ime bụ iri ji ọfụ nke eze Amuwo Odofin bụ His Royal Highness Igwe Sunday Ojukwu bụ onye nke na-eri ji n'ụbọchị taa. Iri ji bụ emume eji mara ndị Igbo. Ndị Igbo na-eri ji maka na ọtụtụ ndị okenye ndị nna nna anyị ha na tupu ha erie ji a na-emeri ya emume maka na ha na-akọ ji ha na-emekwana ji. Ọ bụrụ na ala Igbo ụfọdụ eriwebeghị ji ganye na-eme emume ji ahụ. Anyị bụ ndị eze ejikọ aka ọnụ were waa ji a tata wee sị na ji a na anyị eri ji a kwa ahọ na ahụ isi ike na ịfụnanya na-aga n'ihu na Amuwo Odofin and Lagos steeti wee na-asị na adịrị anyị mma n'afọ Kraịst bụ onye nwe anyị. Tata bụ the first time na-eri ji asị Eze Ndi na Amuwo Odofin. Tata ka na-eri ji nke izizi, so onye ka ndị mmadụ gbakọba ma ndị eze niile bịara ka anyị fụ na-eri ji na Amuwo Odofin. So tata ka erikere ara Amuwo Odofin iri ji bụ ndị Igbo anyị wego ji tata, so onye ka bịara ime tata. Ka o si dị nwoke ọma enyi ọha ịgbala ife ewu na-ata ọ ga-amasị m ka ịkọkenela Igbo ndị ọma nọ n'ụlọ ekiri anyị kedu uru awamuji ma ọ bụ iri ji dịka a sị na ọkwa mba na-achị n'onu n'onu kedu uru ọ bara na omenala Igbo? Uru ọ bara bụ n'omenala Igbo ka a na-egosi ndị be anyị na-akọsị ubi enweta ihe ubi ọla anyị na-egwu ego ekene Chukwu erie ihe ubi ọ ihe ubi ka anyị na-eri n'omenala Igbo. Anyị ga-eri ji a n'aha nke nna na nwa na mmụọ nsọ. Anyị Igbo erienu ji iduwa. Ọ dị mmarị nne nkịta si nye agbaghị mgba ka alachakwala dị onye niile dịka ijeleje ama na igwe anya ịkpara onwe ya ekeresimesi dịka anya bụ ihe siri wee mee na Amuwo Odofin na nke eze ndị Igbo nke ịbụ na Amuwo Odofin ọnya na ya ka anya bụ ihe nọ wee mee ihe anyị ga-abụ na ebe anyị nọ bụ na nke ndị Igba parara chaa
ee ndị nke na-akụ ndị nke egwu highlife ọ na-azụ nke aka anyị nọ dịka anya bụ mmemme si wega igbo ndị mmadụ na-eje mba ọ ka were si iche okike na onye n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ebe nke ihe niile na-eme ana m asị unu bụ isi eke ka igwe masị na ya esonyela anyị n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ka emesịa nụ